Ekwensu piawa Jesus Christ azụ. Ekwensu piawa the God of the Bible azụ. Ekwensu piawa Mary akwụna nwanyị hapụrụ di ya soro onye ọzọ lagoro n'eluigwe. Piawa mmadụ atọ azụ. Piawa ha azụ n'ahịa na-anọkọ ala Igbo. But you know what? Ma Jesus Christ, ma nna iberibe ya, ma nne akwụna ya, mmadụ atọ never existed. Ndị Igbo nye ihe eji rie nnọọ, nye ihe eji rie nnu bullshit, nye wa akụkọ ndị ọcha kọrọ domere na anyị eji na-eri anyị life mugo. Catholic Church na-ejije ego to Vatican every year for the past 100 years. Assemblies of God, ndị Anglican na-esend ego to Vatican for over hundreds of years. Oge erule mgbe ndị Igbo ga-apụta n'ohu. Ndị Igbo iberi nzuzu onye mere nne ya. Ndị ọcha riene nnọrọ. The God of the Bible, that idiot, never existed. Jesus Christ, efulefu who never existed. Mary akwụna nwanyị who never existed. Onye ndị ọcha ji rie nnọrọ. Ndị pastor na-aga agwa nna ihe. Ndị priest aga na-agwa nna ihe because they are a problem. They are agents.